Before mbidogodi rap, nwanne, ka iwe ọjị tụkwa nzu. Nke a bụkwa omenala anyị. Chukwu abịa ma nye akpọkukwa nne gị, kpokuo ndị a na ka unu bịaza n'anyị. Si adị m black and proud, ezigbote nwa Igbo. Nnolugodo ofesi m ga na-eri onugbu wite ofe nsala ya na akpụ asụrụ asụ, nkwobi n'isi ewu ya na abacha agwọrọ agwọ. Nwanne, nye m mmanya ọkụ ma ibute nkwụ ọcha, ibupụ champagne na ma bụrụ onye ọcha. Last last, egwu ọnwa n'ụwa mgbede, ịkpọlụ m egwu Ọsadebe maọbụ Oliver De Coque, highlife, ebili maọbụ egwu ogene, ịfụalụ m ọja ka m gbaa egede ege. Igbo nwere top mens na politics, na gọọmenti, business na military. Jụọ ese na rịarịa na main market, ndị Igbo na-egbu ozu die every weekend. Ọ dị ka ị mara na Jizọs bụ onye Igbo. Mgbata ntị na ana ka nke ọlụ gị ilo Igbo na-anụ ụwa uwe mebie. Ekwulisakwa na nwunye owite ego ihe ọkwa ịma na ndị Igbo na-agba mbọ ma hụ mana na abroad anabata na your city ya ga-abụzi your landlord. Echefula.